Don't try that. Mụ ama na ịbụ onye mmehie. God have And that was mercy gonna upon make- us. Ịghọtago? Mmasị akwụkwọ oge ekpepụta gị ekpepụta gị ga-afịa arụ. Ọ site na ihe ahụ ị na-eri. Ama m ihe ọ na-eri. M ga-esi from that your food. Ebe a na-esi gịnị? Dọta mkpụrụ obi. Ọ bụkwa na nwaanyị. Nye ya nwaanyị na Ọ bụkwa na nwaanyị ka ị chọrọ ịtọrọ. Ọ bụrụ nwaanyị ka m cheta ịtọ ata. Chukwu sị gị ịma ihe ị ga-eme na ka mkpụrụ obi gị wee mee gịnị, wee keta alaeze Chineke. Ime ya. Ọ bụrụ nwaanyị bụ nwaanyị ka m na-atọta mkpụrụ obi ya. Ọ bụrụ ihe gbasara ukwu ka ọ ga-eji mee gịnị, keta alaeze Chineke. Emere m ya. Nye ukwu. Ebe ya bụ na keta alaeze Chineke. Ka ọ chọọ. Jee gụọ Ezekiel 16:16. God Ọ dị m have ya. mercy upon us. That is life now.